so kịta ife bụzi ọrụ na bụ na anụmanụ na-eme apịa na kọt echi niile n'ụlọ ikpe ka ọ na-apụta echi niile na-ayọzi ego based on na anụmanụ nwaanyị obodo alapụrụ aka ịtọ na akara igwe ha ji atụ ọrụ na o wegole n'nkwụ were nwụpịa na biya gị nwa nọ n'ime onwe ihe gbasara ya jụkwazie m ma nwaanyị Igbo ọ bụ na nwunye ya nọ n'ala Igbo na ka ọ kpọgotere obodo a si na ụfọdụ n'ime ụlọ isi na anaghị arụ ọrụ dịka ma akpacha anya ekwu oke ka ị batara obodo a ma ọ bụrụ na ị bụ nwoke maara ihe isi oke nwa na-achọkwanụ wute nwunye m nakwa na anọkọ ọnụ ka eji achọ nwa na anọrọ iche iche na anaghị achọ nwa oke ka m kwuo ya lia ka m họzụọ nweta ego sendị ego m akwụkwọ kpọgote nwunye m ebe a ka anyị wee nwee ike wee na-achọkọzi ya bụ nwa ọnụ na nwunye m anya nọrọ iche mụnwa nọrọ iche onye ya na nwunye ya chọkọrọ nwa bifo pụọ esikwa nwunye ị na-enụchago na isi aka ijeje bute ike ka ị na-achịtazi butezie bịazie lenazie na ngada ụmụ nwaanyị obodo ike nwe butere ala ịdị mma ịdịkwuro nwere onwe nwerekwuru onwe gị na ịnọ n'ụlọ mkpọrọ kelezi ihe nwaanyị desa n'ụlọ ya na-eme ọkwa ịfụ unu china ya atasị afụ ihe ọjọọ mpụ na awọ niile unu emekwasa n'isi nwaanyị Igbo na-enwero ihe o mere na ọjọọ soro ọ kwụchara n'aka lapụ ndị befa bije edi ibie na-ejekwa ka ọ jere onwe ya wee na-nọrọ n'ọnọdụ a ịbụrụ nwoke ma ya nke mere isendịrị ego nekwe nke eji eme akwụkwọ akpọte mmadụ ebe a ha ya esi ebe 1 million isendie ewere eme akwụkwọ kpọte nwunye gị ebe a gịnị ya na-aba na-ekwugharị tinye nwike nwunye ya na-eme isi o maka na ọrụ adịrọ n'obodo okretizie jọbụ onwe mara ihe nwaanyị bie ụmụ nwaanyị bie na-eme n'obodo na-eme unu a na-atụkọzi isi ọnụ wee na-achọzi ya bụ nwa tugeda nke a bụ elapụ nwaanyị ma gbogote obodo a na-ebiara ịchọ nwa lenazia ifugo n'ọnụ ihe ọnọdụ nye ị na-apụta ụlọ ikpe chi niile ijiri oshishi onwekwuru onye ya esendịrị ikọbọ mụnwa eje agakekwu isendịrị ama the person ama m ya in person so onye mere ji akọrọ akụkọ ebe a ka onye ọzọ asị ebe a na-adụ nwa na-enwero nna ebe a na-adụ nwa nwere nna ka nke na-enwere nna na-eme gị na-amụta ife ebe nna aka ụkọ anụmanụ na-alụ n'iyi ka gị nwa nọ n'ọnọdụ a ịdị ọnọdụ a bịakwutere ike ịmara ife ya eme ịlapụ nwunye ya obodo gbagote obodo a gbagharịa alụ segote nwunye gị emego m ihe onyonyo gwa unu na avụ na di unu lapụ unu 5 years ọ kpọgotere unu ebe ọbụla ọnụ si onye a na-enụchago si onye a gịnị kpọọ ya n'igwe si ya papa Emeka papa eji m nke onye na m anụchagokwenu di ya nụnwa na m ya echezi iji obodo oyibo adịrọ ofere mụnwa bịawara ya ama mbọsị mma anata iji obodo oyibo adịrọ ka esi echie mgbe a na-efe n'elu ịnọrọ n'afọ nnụnụ ị na-asị hei na ịlandịrị ana nnọọ hei na ọkwa ịnọkwa kacha ịnọrọ n'afọ nnụnụ na-enenezi ebe ị na-alandị ọ bụrụ sọ mma itinyetezi isi ọwụrụ mkpọkịtị na wafọ na unu na-emekwara ka mmadụ ewu ofe na-abịa ụlọ ikpe chi niile ka ọ bụ ọchịchị afọ enwere ejin mụnwa na onye ọma na onye ọma ụmụ onye nke ọ maara ya na ya na-abụ ọkụkọrọ afọ from primary school bi obodo a yes nke a bịadịla ịbịa biri m ego ebiri bọsị nsị ya biko ịnwekwa na anwakwa unu bụ ndị bisi kuchichere nwaanyị obodo n'ụlọ ịnwekwara anwa ibi ebi m ego nke ụnyaahụ kwanụ ka ọ sị mba ikwenye na ọ ejikwa n'ụka mbụ na onwe dị kọba o ji n'aka eji wee nye onyinye mụ nyekwenye ya ka o wee jidegodo n'ụkọ ise ọgodo 20 ranyere m nne ka m wee nye onyinye nsị ya mbụyi hey mbụ koinse m ego m ka m menye ejeje chinyere ndị pastọ ndị arụrụ anyị nọ n'obodo a na mmenyekwa ya ego yọkata nwesịa nwaanyị obodo gị na ya na-abụ bido ụlọ nwaanyị na o binyere ego ka ọ na-arụ ọrụ ọ sị na ịmago na ya like ije bilitubo onwe ba ije yewanụ nwaanyị ya obodo ego na ọjọọ si gbatago mmekwara ya nke na anyị chara nsịkwa ofu asụ nekwebe ha na ịmagoro gị na mmadụ kọwarịta na nekwe amaọbịa nekwe nnọọfịa nekwe enugwukwu nekwe ihe nwe agbakọta ọnụ ọ bịagwa ide okwu a ekweta wee nye si ya were ego ma jikwa chi ndị wayo ndị pastọ iwere na igol bred isi ka iwere ugoro iru ta bred nwaanyị obodo elizie sizie pọtị ha na-esi na oya esizi wee lara ụla achọghị m ịkọta akụkọ nka bikọs nkọ onye na-efere mba ụwa ebe a achọghị m ịma m ihe nene echi niile ịna-ese ịpụta echi si m nne ndewo nsịkwa ndewo apụtakwala apụtasịa ka ekwenụ ka ụbọchị dị anyị ekene isikwanụ ka idewe iru ya tụnye iru n'ọfịa mụ atụnye nke m na iyena tụnye nke m na silensi wee bịa anyị na-aga aga ọ gbasatara arụ
ụbọsatara alụmụ. Ọ bụrụ na kọntentị m bụ ịkọ akụkọ ihe m fụrụ n'anya, mma na-akụ ya na-akọgbue mma, ọ dịrọghị mma, isusupụa ịsakapụara m akpọtara ya ebe ọkwa nkọla na akụkọ ihe m fụrụ n'anya ma mpost TikTok ebufee ya. Ọ gbasara ọrụ m ibụrọ TikTok na-akọrọ akụkọ ka ndị ụwa wee na-anụ. So anụmanụ na-abịa ụlọ ikpe echi niile kọba afọ adịrọ ayọgo ha ma ego onwero nke nchi nke ayọrọ nya yọọ ọnya bịa kọrọ m ụnyaahụ bịa mbinyegodo ego coins o ejije nye onyinye. Imagine nke a ejeje binye nke a na-agwakwa nsị m nne ọkwefuka na ha anaghị gị nye ogo 10-20 rand ka m gonu 10 rand tablet onwezi coins fọ ka m wee je nye onyinye tata bụ bọsụ ka na o nwekwenụ ka ọla m na nke niile ebe ahụ ụnụ na-asịkwa na ọ ya eje ụlọ ikpe bọsụ Mọnde. Ifugo nnọọ gị ka nna ya ego ka ebe nsifu ego m menye ifugie enwere nwaanyị obodo citizen, enwere nwaanyị obodo citizen n'ụlọ m. Ọkwa mụ na nwaanyị obodo bi, mụ na nwaanyị Igbo anyị ebi, nwaanyị Igbo nwere akwụkwọ, mụ na nwaanyị mbịambịa nọkọta obiri, nwaanyị mbịambịa nwere akwụkwọ, ebi m wit citizen, enwere m nwaanyị citizen, nwaanyị obodo nwa m nwaanyị. Kedu ihe nwaanyị menwu echi ị na-eje ụlọ ikpe? Kedu ihe o menwuru nke isevuru esevu na fon nọmba o chetara ịma ndị eke ya eburu ya gwara ya anything na ya eme ya na okwu ya echenji you can were sim card tin na pocket jewe okay save the money. Mana ọ lapụgolo ya nwụ nkwụ nwa ịkpọta n'ụlọ nkwụ ka ihe mere expect o wegolo ya nwụ pịa ya na nkwụ. Anọkwa m with citizen nwaanyị